Anụ taa kara eze, ọkwụ nya bụ na eze na-achị ọfụma. Ikwu amarọ, ọ bụ ibe ga-ezi ya. Onye ajụjụ adịghị efu ụzọ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. I want to correct some of the mistake and some questions and utterances people are saying on my comment section regardless of one of the videos I make concerning why did ndị Igbo always wear isiagụ cloth, leopard cloth, in all the ceremonials and also as a symbol of ndị Igbo. Having said that, after I did all these videos and I drop it on my page, a lot of controversial issue came out. Some of our peoples, or moreover, some peoples always ask questions and make a lot of utterances that is not in the Igbo cosmology. So that is the reason I came this morning to clear the air. Some people are saying, like this comment you see here, he said that Odum is not a lion. Odum is a tiger. Lion is Agu. Leopard is Agu Owuru. So the question some of our people always ask, kedu ihe kpatalụ ndị Igbo ji were eyi akwa ọdụm, ya bụ lion, as a tiger head, or kedu ihe kpatara ndị Igbo ji were eyi akwa ọdụm instead of akwa isi agụ nke a na-akpọ leopard? Based on the Igbo cosmology, some of the things we Igbo doing have existed many centuries and decades. Ndị Igbo bụ ndị nwere akọ na uche na ọgụgụ isi. Ha biri wee na-eme gịnị? Na study many things regarding how that thing come into existence. On the issue of this akwa isi agụ eji wee mara ndị Igbo, ndị Igbo na-eyi akwa isi agụ. Agụ na ndị Igbo na-enwe encounter. Ndị Igbo bụkwa ndị bi n'ime ọfịa mata bụrụ gbuo. Leopard bi n'ime ọfịa and West Africans, maybe on the rainforest area zone. Ekwu na ọdụm bụ n'ime ọzara ka ọ na-ebi, savannah ka ọdụm na-ebi. So ajụjụ ụmụnne anyị na-ajụ bụ na tiger na ọnya bụ agụ. Onye ka m si wee sị na ikwu amarọ na ibe ga-ezi ya. Ngwa, ka m kọwara unu the cat family ka o si wee dị na ndị Igbo na-aba afa anụmanụ site na ka o si akpa agwa, ka o si eme omume. O nweghị ihe dị n'elu ụwa ndị Igbo abaghị afa ife enwe ha afa, except na ya bụ ife na ndị Igbo eji ha anya ha wee fụ ya bụ ife bụ na abaghị ya afa. Ngwa, maka ndị na-ajụ m ihe bụ tiger n'ọnụ Igbo, tiger bụ agụ owuru, leopard bụ agụ, cheetah bụ agụ awara, lion bụ ọdụm. Ama na o kwere ụnụ nghọta. Biko kaba arụ kụziere ya ụmụnne gị ka ha sonye, ka ha mụta ihe ga-enyere ndụ ha aka. Echefuna ịgbasara m ozi a. Gaa na my YouTube page ka ị were anya gị mee gịnị? Gbara onwe ha ihe nkiri aka. Mbụ onye nke gị bụ Maazị UC. Ndị be anyị, ndewonu.